N'eze ndị Igbo ekenekwa m unu biko ndị be anyị chọrọ m onwe nchọ ipe draw attention anyị to because ọ dị ka ya echefuela. Enwe video m follow yesterday mago n'ime abalị ụla na-eme m vum n'isi so nwere anya okenye ji enye dị na-agba wee fọdụ video wee sị mba na video nwa dịkwanụ ka emekata ka atụgharị uche na this video ka anyị markwala ihe na-eme. So kịta anụ nwe na ndị Okija apụtago na wee because n'ime na Jpac gbara ndị Okija war before wee yes, so war now. I go live for you. I don't feel like give you now. Gbara ndị Okija war wee so kịta ndị Okija apụta wee sị na no alụsị aha atụrụ Jpac mgbe ahụ ihe na fight Jpac na ọ bụrụkwa na mgbọsị egburu ka ọ na-ada. Ndị Igbo anyị kwesịrị mana ọ bụrụ mgbọsị egbu ka ọ na-ada. So na ndị alụ na-atụrụ Jpac na-alụsị a wee mee gịnị wee ghasasịcha ihe na Jpac na-eme. So o nwere ihe m chọrọ ka m gosi unu attention ya too because even mgbe ahụ even Okongwu dibịa mechaa mgbe bịa ya obiko on behalf of Jpac mgbe ọ bịa ya obiko on behalf of Jpac mgbe ahụ ọ dịkwa ka dị okwu enwe ka o si wee ịmago ka esi wee mee dị okwu INEC level ịmago INEC dị okwu mekwa ka ọ jụrụ mana atụgo bụ na-atụgo and Jpac since then never went there to clear himself and he never went there ka ọ sịkwa na onwe ihe mee na ọ nwekwa ndị obodo ebubo because a lot of people are saying na Jpac bolu ndị mmadụ ebubo well so na ihe na-eme ya kịta bụ kama. So mgbe for that video nwe so no ka m bring your attention ndị mmadụ back bụkwana na-efe alụsị obiko kwanụ dododo mana anyị need ka amalụkene alụsị ya etikwe ebe ka amalụkene na ọba alụsị na-achụ Jpac ka ọ bụ ihe o kwute n'ọnụ ka ọ bụ nke o metere n'isi ka ọ bụ kama na-abịara ya. So because o nwere ebe a na-achịfọ ha eme ihe akịta because ịma na mmadụ ya ba arụ like this ọ bụ na ịmara ihe eme ya n'oyi ogwu oyibo o kwere eme eje na science and technology ọ bụkwa na science and technology enyepụ ihe ejewe na mkpọrọgwụ. So ka amala nke na-eme Jpac eme kịta ka ọ bụ na agwọ na ihe o luru adọrọ na. So na attention just no follow m na this video gradually ọ dịkwa n'ụlọ ọsịsọ so si ememedewe gị ị na-enene ị na-eshie na drop comment gị nwa nkenke o comment gị dị nkenke ka m wee nwee ike go nwe ya comment gị dị nkenke then ị na-akakwakwa ha na subscribe kwa na channel anyị na-eshie this video na drop comment dị nkenke biko n'ododo ka the comment dị very very brief and straight to the point maka ndị na-akpọ iyi ma onye ọbụla kpọkwa m iyi gị m tụọ onye ọbụla na-alụsị because ọ dị ka ihe na-ewuzi kịta ịkpọkwa m iyi na comment section ntụwa gị na-alụsị kọsụ ndị be anyị nwekwara alụsị ayogotago mmadụ na mmụọ jide efi enwe ife ọzọ karịrị efi eji m efi wee kwuru wee na-asị na mma gbapụkwara ya egbe taa ọ ga ji wee jije were afa m wee kesaa na mba ụwa nye Jpac kwụọ ha ụgwọ ha ji ebusaba m na chi ha bụ onye nwụrụ anwụ n'ụbọchị taa ka Jpac mara na ọ lapụtara ya lapụta anya asị na ya bụ ezi ikuku ga-eburu ya n'ụbọchị taa dịka anyị na-emesi ya ọdịnaeze na wọchị ka ụnụ mara na mgbe ndị wee batara m ezubeghị ike ebe ọ bụ Jpac si na egbe mmiri gbagburu ya ana m ezije ekwensu ụlọ asị egbe mmiri ekwensu ụlọ asị ka o jekwube Jpac na ezinụlọ ya ana m ezije egbe mmiri ekwensu ụlọ asị ka o jekwube ezi ikuku na ezinụlọ ya ma ndị niile agagharị ha wọsị aja eji ekwute onye a na-akpa akụ na-aracha ugo ma onwe onye mmejọrọ ma onwe onye nkọjọrọ ọ ka aha kwute m ma ndị niile kpere m ekpere ọnwụ ekwu m n'ụbọchị taa bụ nkwọ mbọsị eji efe ụlọ asị na taa n'ozi ya niile ka a na-eburu ọnwụ na mfụwa na-atụgharị a sị na ọnwụ na nsogbu ezute ha ụbọchị bụrụ eke o ezute ha ụbọchị bụrụ oria o ezute ha ụbọchị bụrụ afọ o ezute ha ụbọchị bụrụ nkwọ ole esi a sị m unu bịa jekwa ọgụ jebakwara ọgụ na ekwukwara na mmekpa urie ngwongwo ọkụrụ ụlọ rụọ nọkọ nkụ a sị m unu wee nụ mkpamkpa ya mkpasasịa Jpac na ezinụlọ ya paracetamol inwe paracetamol enwere ife sick because ọ bụrụ nwere ife sick ịdị mean mechi ife na-eyi mere tụọ chi na aka gị na-arụsị si na ọmaka ịtụ na-arụsị enwe ebe your brother medebe nya kwụsị ka ama ka a ga-esi megha the rest biko abeg Jpac is like a brother to me. I in channel na this blogging industry. We know how everything goes. Oga, Facebook you will do more than Jpac. Facebook happy if and Facebook online on our comment yako. On where if family. Man, I say what you don't know is bigger than you. Upon your page, don't worry, I will grow your page for you. Oh, grow, come monetize your lord, ya kefe fan. You will really care what that your brother won't. We have only viewers.
and the malo if nobody talk about you and nobody open if emela akụ na ala tu guy ya dị popular nwere onye ya amụ mana this thing message no dị more popular wa malia man no be very powerful all his own credit ka ọ bụ you know again so biko achọm I will be coming back tomorrow or next you know again achọm mbata mana for now go achọm ka ije jide your brother no na anụ uru okwu nka ya akpọkwa akụ na ala tu go obere oge na anụ m abata biko Igbo Igbo ana m ekene onye ọbụla nke onye chi ya zelo agbara nzọ onye kokekere ekwu ike ga egwu onye nji maka ebe tata maka Jpac okwu anyị ọnụ Jpac okwu anyị ọnụ gbaa n'ihe onyonyo abanye na abọ gara aga ebe o jelu n'obodo a na-akpọ ụmụ ọkpọ ntu na nga ọkpala wee jee jide aka n'osisi ọdịnala osisi alụsị wee na-aṅụ iyi na-aṅụchite ma onwe ma ndị na-ebu ya ebubo wee na-ekwusi na ọ bụrụkwa nna ihe na-ebu ya n'ebubo onwekwa onye ọkpọrọ afa mana ọ sị na ọ bụrụ na ihe a na-ebu ya n'ebubo bụ eziokwu ka ọ nwụgbuo ya ka ọ ghara ịbanye 2025 na ọta my point o wee na ọkọrọ isi wee na-ekwu mana ọ bụrụ na ihe a na-ebu ya n'ebubo abụrụ eziokwu na ọ na-achọ ka ata n'ishi imeji elu imeji ndị kọntaktị ya ka ya bụ osisi alụsị ọkpụtọrọkpụ dị na ụmụ ọkpọ ntu dị na nga ọkpala chụba ndị na-ebu ya ebubo ma ezinụlọ ha Jpac agaghị diabolic mana ịma na anyị na-elozi ọsịsọ we quick dey forget Jpac ebogo mmadụ ebubo onye lụsịrị mmadụ ọrụ dibịa lụsịrị mmadụ ọrụ mkpọ na anị gbaa mistakenly mkpọ na anị olozoro ọfisi ọfụma gbaa ya n'aka daa ya n'aka eburu eje ụlọ for treatment Jpac pụta n'iru akwụkwọ just to make Facebook money Jpac wee si na thunder naturally thunder si n'eluigwe gbaa this young man na ọ na-azọ aka ji ọfọ ogbugbu akpọ Okija na thunder gbara ya bụrụ this man aga na thunder gbara ya na ọnwụgo ọkpọkpọ na thunder gbuo this man na thunder gbara ya na ọnwụgo this man jesi anata obi wee gbawa anya ebu the best na mụ ji maka the thing sị ka nje malụ ihe ahụ ihe mere njije malụ the man na Okija ka m fụ onye ọha si na thunder because I believe the story because Jpac amara the level of followers and audience o nwere n'iru akwụkwọ ọbịa na-eyuzie na-eme abuse were na-egbu character assassination of people were na-ebo people ebubo ịmụrụ ka o si egbawa onye ahụ obiri ebu then this man obere ebubo maka we quick dey forget I was live in Okija this man gburu efi ịtọ wee tụ Jpac n'arụsị o gburu ofu efi na ụlọ asị Okija nke dị na Nkwọ Okija gbuo ofu n'ogbugbu akpụ Okija egburu ewu gbuo ebili eji fichaa ọbara eji gbuo efi ama mgbe ọ dị ka egbukwu onwe ebe nke egburu nkịta or something like that n'isi Jpac na ezi ikuku nke akịta na Ethiopia the same thing na Jpac ji eme n'osisi akadumanụ kwụkwa wee na-eme ekpe na ụlọ asị wee sị ọ bụrụkwa na thunder gbagburu ya nwa bụ akwụ n'ala tubu na thunder gbara ya ihe ya na-ezigara ndị ama ya mana ọ bụrụ na thunder agbara ya na o nwere ya mere mmadụ ibi ebule na-agagharị sị na ya anwụgo na thunder gbagburie ka alụsị ụlọ asị jide ezinụlọ ya Jpac onye ụka ka m na-ezu iyi atụghị na alụsị Okija ị na ọ na-asụ igbu ifu na egwu mmiri si chaa na onwere ife na-eme ada emela alụsị na onwere ife na-eme eji afa gị jee na ụlọ asị Okija jee na ogbugbu akpụ alụsị nwere ngene egbu onye mbọsị ndụ na-atụ ya ụtọ ịnọdụbeghị relax ya sị na onwere ife na-eme imegara ya 1 year ifiri na 1 year alụsị abịa this is a year almost a year and 4 months of that incident because he had around mid-year last year
enemies carry aga go kwa the same ebubo iboro that man wrongly, and you have not went to appease Akunala to go no Okija. Kalu to kwalo gị maka na alụsị bido ọlụ ọ na-apịa n'ezinụlọ jee dokwa mee amendment with Akunala to go to oge na alụsị and ọ bụrụ nke alụsị ya bịa sị oge ike alụsị ya da alụ ọrụ na fake dibia ọ toge na alụsị obodo dị legit. So it's high time you go and appease with Olasi Okija. Ị na-aghọta ihe m na-ekwu, appease with ogbugbu akpụ. Mana isi ọ na ọda alụ ọrụ no problem. Mana ana m agwa gị na amaka alụsị ara na aka na abọ ka eji ebu ya. Ihe nji agwa gị ya nọ nwoke m ka ị bụ ya aka m agwa gị ba joy mana ọ ya agwago m gị ezigbo. If you want what is coming not to be much for you, because more is coming. Hold on here now, more is coming. You got the point? More is coming because ega peta na egwu na ana egwu ego ebote mmadụ na ebubo na ana ebubo iji conspiracy theory wee build all your page, wee build all your money. Dollar ndị ọcha na-atọ gị onye jidere Igbo Igbo chika line nke Igbo ni terafia obi igwe ikesa ga-adịrị ya na omenye over nwa misi ibu nkọ a lot of people na-eme ọnwere nke onye akpọrọ police ọ bụrụ nke omegbu o nwere ya akpọrọ police ga-abụ ọsọ o were ụgwọ submit a president and alụsị ya abịalele amara anaghị ikpe na mmụọ ebiri tichara gị amaghị ikpe na mmụọ onye mere eji agbaghị saga the same formula iji gba mmadụ ka ewetelu gị onye ka gị nwezie ọnụ ogonu ntabobi gbolu Igbo majority n'iru akwụkwọ na-ekwe n'ihe ọ na-ekwu maka na aka ndị mmụọ dị n'ebubo ahụ ọ na-ebo gị. Ihe m na-agwa gị Jpac, my honest man, you may be a lot of things with your social media handle. Iri dị ije dozie ọ bụrụ na ịkpata gị ego na-eje dozie ya inwe ike dị ndụ wee rie ego gị. Ya bụ okwu ndị ichie ka m na-agwa gị ihe a because afọ ihe njikwa ya na afụgo ndị na ị ga-eme osisi you are back to your root. Afụgo ndị na iberivu na osisi dị na ụmụ ọkpọ ntu ya agbalị gị ọgụ mana who those stand for equity must come with a clean hands. Ọdịnala abụrụ mmakpụtie from oke mabata before you jee ịgụ anything ma itinye aka elu ekwu anything ihe nene ma aka gị adị ọcha. Aka gị adịghị ọcha nwere osisi ahụ na-eje amado nwere ike ịmọda gị. I am telling you the honest truth. Ọ bụrụ ike dị n'isi ahụ iji ebido aka na ya you might not see 2025 because na aka gị adịghị ọcha ihe iji maka ya wee jebe n'osisi ama nke bụ eziokwu ka m na-agwakwa ya because anyị na-ajụgbu uwere eri ọfọ na obi ka m ji aga onye omenala ka mgbe enwere m ọfọ n'ike nga ma agwa gị nke bụ eziokwu. Ichi ije na-agwụ ma ọ na-alụsị ma ọ n'ihe ọkpụ tọrọ ọkpụ ma ọ na-emetịnụ bụ mmụọ ị ga-eme preshọ na aka gị dị ọcha na ime na ọkwa mmadụ ihe iji maka ya eje na mmụọ a maka adịkwa ama ogwalụ ka ibe ji n'aka ikotere onwe maka afọ nke ị na-ekwu n'okwu mma ezinụlọ gị ịka nụkwa nwaanyị ọfụ obodo ihe o nwetara ị ghara iti nwaanyị mmadụ n'ihe ọ mara maka ya gbalụ jebe Okija ka idozie ewute okwu gị na Olasi Okija. Olasi Okija abụrụ anụ taa, ogbugbu akpụ abụrụ anụ taa. O jikwara na ụmụ ogbugbu akpụ buru ibu a na-emere onwe ya na-eme family saga and family ya na ifuru na ogbugbu akpụ adịghịzi ile. Ogbugbu akpụ ka dịkwa ile ife ka na-emekwa na ogbugbu akpụ ịbata ife ozu egburu egbu dọbịa. So jee na peace wit alụsị atụ gị ya ọsọkwa ya bụ na nwa alụsị ka atụ gị ọga go and attend to it, solve it, mechie okwu dị okwu na alụsị mechie ya ka ị garala onwe gị peaceful maka alụsị bụkwa ogbu onye mbọsị ndụ na-atụ ya ụtọ. Ọ bụ tata bizie na afụ vidiyo m click on the share button ka tata marụ na anyị ma nke onye chi ya.